Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Naanị ndidi ma o nweghị ihe ọzọ nke na-ekwe anyị ka anyị kporịa ndụ n'oge nke ugbu a nke anyị nwere. Ọ bụrụ na m nọ ebe nke m na-achọghị ịnọ, ma achọrọ m ịnọ otu ebe, ka m si na anọ m n'ọdụ ụgbọelu ma achọghị m ịnọ n'ọdụ ụgbọelu, ma ụgbọelu m anọ n'ọdụ, ma achọghị m iche, ọ dị njọ, ụgbọelu anọghị n'ebe a. Ya mere aga m eche enwere m ike ịnọrọ ọdụ ebe a, ike agwụ m, ma ọ bụ na m ga-asị, o Chineke, oge m dị n'aka gị, aga m achọ ebe m ga-aga ga kpọrịa ndụ nke a. Ekwenyere m na otu ihe ndị na-eme ka ekwensu gbaa ara. Mmadụ ole n'ime unu ga-achọ ime ka obi gbawa ekwensu? Echere m na otu n'ime ihe ndị na-eme ya ka ara gbaa ya bụ mgbe ọbụla anyị mụtara ị na-akpọrị ndụ na ihe ọbụla bụ ihe nke anyị na-eme, n'agbanyeghị otu ihe ahụ ji bụrụ ihe na-agabiga agabiga. N'ezie, o doghị ọtụtụ n'ime unu anya banyere nke a. Ọ na-atọ m ụtọ mgbe naanị mmadụ atọ na-akụ aka. Ịma, Chineke achọghị naanị ịkpọrị ndụ na ngwụcha izu ma na ezumike na mmemme mgbe anyị gara ịzụ ihe anyị chọrọ. Ọ chọrọ ka anyị na-akpọrị ndụ n'oge ntakịrị ọbụla nke anyị nwere, nke ọ na-enye anyị mgbe niile, n'ihi na ihe nke bụ onyinye, n'ihi na ihe nke kachasị Chineke na-enye nke anyị nwere bụ oge nke dị anyị nwere. Ya mere achọrọ m ịgwa gị ka ọ bụghịkwa ugbu a m na-ekwu okwu, mana emechaa n'ụbọchị taa ma ọ bụ ụbọchị ndị na-abịa abịa, nwee ohere nke ị ga-eji gwa onwe gị eziokwu ma jụọ onwe gị sị, olee otu m si na-akpọrị ndụ n'ime ndụ m na ndụ a? Lee, ọtụtụ mgbe anyị anaghị eche nke a, mana anọọla m na njem a ọtụtụ afọ, n'ihi na enwere m ihe mkpughe n'akwụkwọ Jọn 10:10 na onye iro ahụ bịara ka o gbuo, ka o zuo, ka ọ laa n'iyi, ma Jizọs bịara ka onye ndụ, ka onye biga anyị oke, ka o ju ma na-awụfusi. Ya mere ihe Jizọs ji nwụọ na nke mbụ bụ maka nzọpụta anyị. Ọ nwụkwara ka anyị wee na-akpọrị ndụ n'oge nke ndụ anyị niile nke anyị na-ebi n'ụwa a. Ọ bụghị ole n'ebe a ole n'ebe a, ma ọ bụ oge niile nke anyị na-adị ndụ na ndụ anyị n'ime ụwa a. Ekwenyere m na otu ihe jọkarịrị njọ n'oge nke ndụ abụghị ịkpọrị ndụ n'oge ọbụla nke Chineke nyere anyị. Otu akwụkwọ m dere n'oge gara aga nke a na-akpọ Enjoying Where You Are Until the Way to Where You Are Going. Eochi m, mgbe m na-eche maka ije ozi ma o nwere ọtụtụ ihe nke m na-akpọrị ndụ n'ime ya, n'ihi na anọ m n'ịma jijiji ime ya ka o too. Ana m echeta mgbe m nọ n'otu nzukọ nke a karịrị nne. Mgbe ahụ enwere ihe na-akarị mmadụ 500 ebe ahụ, ma enwere ọtụtụ ndị ndu ebe ahụ. Ya mere m bịa chee sị, ọ dịka m ga-ekpere ndị ije ozi a na-atọghị ahụ ụtọ ekpere. Ya mere m kwuo sị na aga m achọ inye ka m kpere ndị onye ọbụla nke nọ n'ozi nke ga-asị n'eziokwu na ya anaghị enwe ọṅụ na ya, enwebu m ike ikwe ya. Mgbe ahụ enwere ọtụtụ narị mmadụ n'ime ije ozi, ndị akpọrọ ije ozi nke kachasị n'elu ụwa nke a, ma ha enweghị ọṅụ n'ime ya. Ma ihe mere n'ihi na o nwere ebe nke ha chọrọ iruwe ebe ha chọrọ. Ọ bụrụ na nzukọ a ga-ebutukwa ibu, ọ bụrụ na m ga-enwe ụlọ ọhụụ, olee mgbe obi ga-adị anyị mma? Mgbe anyị lụrụ di na nwunye, mgbe nwoke ahụ anyị lụrụ ga-akwụsị ịgwa ihe anyị ga-eme, mgbe anyị nwetara ụlọ buru ibu, mgbe anyị nwetara nwa abụọ ị ga na-ehicha ebe niile, mgbe anyị nwetara nwa abụọ ị ga na-ehichacha ebe niile nke na-agaghị akpasu anyị iwe. Bịa, ị na-aghọta? Mgbe anyị nwetara ọrụ pụrụ iche, mgbe e buliri anyị elu n'ọrụ anyị, mba, ọ bụrụ na ị gaghị akpọrịnwu ndụ ugbu a, ị gakwaghị akpọrị ndụ mgbe, n'ihi na ọ bụghị maka ihe anyị na-eme, ọ bụ ihe nọ n'ime agwa anyị.
ugbu a ọ na-emetụta m n'obi. Onye ma otu o si na-emetụta unu? Ọ na-emetụta m n'obi maka ito Chineke n'ebe o zuru oke n'ụbọchị niile nke ndụ m. Achọrọ m ịgwa gị na Chineke achọghị ịma maka onye nọ n'ụlọ ụka n'ụtụtụ a. Ọ bụghị na ọ naghị achọ ịma ma ị na-ebe a ma ọ bụ ịhụ gị na ị na-ebe a. Ọ hụrụ ihe niile ndị a n'anya, mana ọ kacha na ihe nke anyị na-eme. Mgbe anyị si ebe a pụọ ka Chineke na-achọ ịma karịa ka anyị na-eme n'ime ebe a. Anyị nwere ike iwuli elu wụda na-akụ aka na egwu ọbụla nke anyị na-agụ, mana ọ bụtụkwa otu m si akpa agwa mgbe m na-azụ ihe n'ahịa. Olee otu m na-eme mgbe Chineke na-emegere m ọsịsọ otu m chọrọ? Gịnị na-eme mgbe m nwere onye na-arụrụ m ọrụ nke bụ onye bara uru, mana ọ na-ewe ha ogologo oge ịmụta ọrụ, mana enwere m ike ịgwa ha ya, gwarị ha ya? Olee otu m ga-esi eme ha? Aga m edepụ ha n'ihi na ha anaghị emere m ọsịsọ? Ka aga m etinye ihe mụ na ha enwe ike na-arụkọ ọrụ? Aga m enwe amamihe zuru oke otu n'ime nwa m nye ndị ọzọ n'ihi na nke ọzọ nwere agwa m chọrọ karịa nke ọzọ? Ị mara, anyị nwere ike ịhụ ụmụ anyị niile n'anya, mana ọ bụghị dị ka ha niile. Bịa, ụfọdụ n'ime unu ga-eme nke a, mana nwa m nke diọkpara ahụchaghị m ya n'anya, mana o ruola afọ 48 ugbu a. Nke a dị jụụ. Ịma, ị ga na-echesi afọ 48, afọ ole ka ị dị? O toruola ịma ihe m na-akọ maka ya. Nke a pụtara na ị na-ege ntị. Anọ m ebe a, emeela m ya, agbalịala m ya otu ọbụla ị nwere ike isi eme ya. Ama m ihe na-alụpụta ọlụ na nke na-adịghị alụpụta. Ama m ihe ga-enye gị ọṅụ na ihe nwere ike ime ka ị laa n'iyi. Ka m zọpụta gị site na ọtụtụ ihe nke nọ gburugburu ugwu. Naanị site n'ige ntị n'ụtụtụ a, ị gaghị akwa Chineke aka. Ị pụghị ịgbanwe ndị mmadụ. Ọ bụ naanị Chineke na-agbanwe mmadụ. Kpewere ndị mmadụ ekpere. Anyị ga-amụta ka esi akwakọ ihe ndị a tupu ya kwee ka ọ gawa ma mechie ọnụ anyị. Enwere m ihe nsogbu a n'akụkụ isi m mgbe niile. Aga m na-eme otu a. Mee ya otu ugboro ma kwụsị. Amen. Ihe ọ bụla ị na-eme, mụta otu esi enwere ọṅụ ma ị na-anya ụgbọala na-aga ọrụ n'ụtụtụ. Mụta otu esi enwere ọṅụ na onye nke gị na ya nọ, n'agbanyeghị na agwa ya jọrọ njọ, mana ichetakwa na Chineke hụkwara ha n'anya. Mụta etu esi arụ ọrụ n'agbanyeghị na ọrụ ahụ enyeghị gị ọṅụ, gị si n'ezie aga m enweta mbuli elu. Ịma mmadụ ole nọ nkịtị na-eche na-ayọ Chineke si ha nwere ike inweta ụdị ọrụ gị? Ịma mmadụ ole nke ga-ahụ n'anya ibuli ịga ọrụ nke ịkpọrọ ụgwọ ma jụ, ma ọ bụ mmadụ ole na-eji ụkwụ aga ebe ọbụla nke ha na-aga? Ha agaghị achọ ịma ma ndị mmadụ na-anya ụgbọala ma anyị na-enwe nsogbu kwa ụbọchị. Ma ịma ihe mere ị na-abịa nzukọ ụbọchị ụka wee na-agwa gị ihe ndị a. Onye ọbụla kwere, anyị niile mana ọ bụ ihe ziri ezi, mana anyị ga-agwa gị ebe ị ga-echetara onwe gị mgbe ị nọ n'onwe gị. Gị na onwe gị nwee nzukọ, gwa onwe gị okwu. Anyị gụrụ akwụkwọ nsọ n'abalị, Efesians 4 nke si dozie uche gị na agwa gị kwa ụbọchị niile. Anyị ga-edozi agwa anyị. Ime ekwere m na anyị bụ ndị e tere otite mmanụ ibi ndụ nke anyị kwa ụbọchị n'ezigbote ụzọ nke ime mmụọ. Echeghị m na anyị ga na-ele anya ihe pụrụ iche nke na-eme kwa oge. Chineke nọ ya. Ọ nọ ya na ihe ntakịrị ọbụla nke anyị na-eme, nke anyị na-adịghị akpachapụ anya were eme kwa ụbọchị. Mgbe ahụ ihe Chineke na-eme na ohere ọ na-enye anyị efunarị anyị ịbụ ngọzi wee nye mmadụ ọzọ, n'ihi na anyị akpọwala ihe ndị nkịtị asị. Lee James 5 amaokwu 7. Ya mere, nweenụ ndidi ụmụnna, dịka ị na-eche, ọ bụrụ na ị chere. Nwee ndidi dịka ị na-eche ruo mgbe Onyenwe anyị ga-abịa. Ugbu a, lee otu onye ọka ubi si echere n'olileanya maka owuwe ihe ubi nke si n'ala, ma ya edewe ndidi ya na ịmụ anya ya ruo mgbe o nwetara mmiri nke mbụ na nke ikpeazụ. Ịma, anyị nwere ike gbafere nke a ma na-enweta ya ọtụtụ ihe na ya.
n'ịgba mbọ m ịmụ ihe banyere ndidi n'afọ ndị gara aga, ewepụtala m akụkụ akwụkwọ nsọ ndị a mụba ihe ime. Mana ọ bụrụ na ị chee na onye ọkụ ubi a na ọ na-akọ ọrụ, tinyekwa mkpụrụ n'ala ma chere ya, echere wee cherekwa ma cherekwa, elee ụbọchị ihe ga-esi n'ala wee pụta? Naanị Chineke maara. Ya mere, gịnị ka ọ na-eme? Ya nọrọ na-eme ihe o kwesịrị ime, ya gbaa ya mmiri, ya rụchasịa ya ahịhịa, ya na-ele ya anya, ya ebulite ya ehi ụra, ya ebulite ya ehi ụra. Ọ bụ Mọnde, ọ bụ Tuzde, ọ bụ Wenezde, ọ bụ Tọzde, ọ bụ Fraịde, onwe ihe na-eme. Ya na-emekwa ihe ọ na-eme izu ụka na-aga. O nwere obere okwu nọ n'ime ebe a, maghị m ma ọ nọ n'akwụkwọ nsọ ndị ọzọ, mana ọ bụrụla okwu buru ezigbo ibu na ndụ m. Ya sị, ọ na-eche n'olileanya. Ugbu a, lee anya, ị gaghị enweta ihe n'ebe a. Ihe ukwu mere na anyị anaghị enwe obi aṅụrị mgbe ụfọdụ abụghị n'ihi ọnọdụ anyị, ọ bụghị dị n'ihi na anyị ga na-echere. Anyị na-eche na-enweghị olileanya. Ihe ịtụnanya mere na mkpụrụ obi m, ekwere m na ọ ga-eme na nke gị. Mgbe m bidoro mewe obi ọjọọ, kpachapụ anya na-eme ya, na-ele anya na ihe dị mma ga-eme na ndụ m n'oge na-adịghị anya. Taa nwere ike ịbụ ụbọchị mgbe owuwe ihe ubi m na-abịa. Ụbọchị taa nwere ike ịbụ ụbọchị m ga-ahụta mgbanwe n'ime ụmụ m. Ụbọchị taa nwere ike ịbụ ụbọchị mgbe obi ga-adị m mma. Emeela m ihe ndị a na-ahụ anya ruo ogologo oge, mana n'ụbọchị taa nwere ike ịbụ ụbọchị ịma ekwensu chọrọ ka anyị ghara inwe olileanya. Anyị gụrụ abụ ọma ahụ nke na-atọ ụtọ, nke si, olileanya, jupụta na olileanya. Azụọla m onwe m n'ụtụtụ ọbụla mgbe m teta, anaghị m ebuli nkeji 5, o nwere ike ugbu a m na-emezi ya nkeji 2. Nke a bụ ihe ị na-anụ m na-ekwu ugbu a. Ana m enwe olileanya ihe dị mma imere m taa. Ana m enwe olileanya ịhụ ihe ọma si n'ebe m nọ na-eme n'ụbọchị taa. N'ụbọchị taa, aga m adị ike, aga m adị mma, aga m enwe ume, aga m emepụta ihe. Obi dị m mma maka ụbọchị taa. Nke a ga-abụ ụbọchị ukwu. Mana aga m agwa gị nke bụ eziokwu. Ọ bụrụ na ị ga-eme nke a, ahụ gị ga-esonye, onwe gị ga-abịakwa sonye. Ị ga na-enweta onwe gị ụbọchị ahụ. Ndụ ga-adịkwa gị mma ụbọchị ahụ. Ọ dị mma, mee ya ọtụtụ mgbe ruo mgbe ị nwetara ya. Ị hụrụ ndị na-adịghị emegharị ahụ dị ka aga m ahụ. Akụziri m ozi ọma nke a na-akpọ ibuliele gawa ka ọ ibuliri gaa. Mana ịma, anyị niile nwere oge ike agwụla anyị ime ihe anyị na-eme. Onye ọbụla, ị chere na ị nwere ọrụ na-atọ gị obi ụtọ, ike agaghị agwụ gị maka nke ahụ. Ike ga-agwụ gị. Ị nwere ike ịnala ebe a na-eche, ọ dị m ka m hụrụ Joel, ọ dị m ka m hụrụ Victoria, ọ dị m ka m bụrụ Joyce. Ịma, ike na-agwụ m ime ihe m na-eme. Ịma ihe m na ọ dị ebe a na-eche n'ụtụtụ a, ọ bụghị na m achọghị ịnọ ebe a, achọrọ m ịnọ ebe a, mana echere m na ọ gaara amasị m ịbata n'ọgbakọ ofufe mgbe ụfọdụ na-enweghị ihe m na-eme. Ịma, afọ ole nke a nọ na m nwere ike ịbịa nọrọ ọdụ na-enweghị ihe ọ bụla m kwesịrị ime. Ị hụrụ otu anyị na-enwere aṅụrị n'ofufe, ma ọ bụ ugodi n'ọgbakọ nke m, ma n'ọgbakọ nke onye ọzọ, anaghị m ezu ike mgbe a na-efe ofufe. Mana nke a, aga m na-echekwa ihe m gaji ikwu ma ọ bụ ihe m gaji ime. Ma ịma ihe nke na-aka agwụcha m ike karịa ihe ndị ọzọ. Mgbe ụfọdụ etere m ote mmanụ maka nke a, adị m mma na nke a, bụ inwe ihe nke ga-adị m n'aka ime ebe ọbụla m gara. Ọ dị mma, agara m iche si, ọ bụrụ na m nwere ndụ gị, ị gaghị enweta otu akụkụ ihe ghara inweta akụkụ ya nke ọzọ. Ọ bụrụ na ị nwee mbuli elu n'ụlọ ọrụ, ị ga na-enwetakwa ọtụtụ ihe ị ga-arụ. Ha ga na-ele anya ihe ukwu n'aka gị. Dịka ị na-arịgo n'ọkwa, otu a ka ọtụtụ mmadụ ga-anọ n'okpuru gị, otu a ka ndị ụfọdụ na-agaghị ahụ gị n'anya. Bịa ugbu a, ị mara, mgbe ị bụ onye isi, amaghị m ụdị mkpebi ị na-eme, ọ gaghị amasịcha mmadụ niile. Ị ma ihe ọzọ nke ike na-agwụ m maka ya? Ana m agwa gị eziokwu taa. Nke a bụ ihe nke m ga-eme n'okwukwe. Ọ na-amasị m, asị na m ga-enwe ije ozi a, na-eme ya n'aka m, ghara ị na-ana onye ọbụla ọzọ ego. Ike ga
ga na-agwụ gị mgbe ụfọdụ mgbe ị nọ n'ọnọdụ anyị. Ya mere ka m gwa gị, ndị mmadụ bido ikwu okwu maka onyinye, chịa ọchị, nwere aṅụrị, mee ka ọ masịrị gị, n'ihi na ọ dịghịrị anyị mfe. Bịanụ, ị na-aghọta m? Ịma obi na-adị m mma, ụmụ m etochaala, ha apụchaala. Ma ugbu a ka m gwa gị, mgbe ha toro ha na-akụfu ego karịa mgbe ha dị ntakịrị. Ma mgbe ahụ ị nweghịzi naanị ụmụ, ị nwee ne di ụmụ gị, nwunye ụmụ gị, ụmụ gị. Chineke m, Junior ga-abanye kọleji, Sami ga-eme nke a, onye nke a ga-eme nke ọzọ, onye nke ọzọ ga-eme nke ọzọ. Ewo, otu a ka ọ dị. Etinyere m ihe akara n'ụlọ m na ihe eji ekpuchi ụzọ mgbe ụmụaka bata. Ahụrụ m ụmụ m n'anya, ụmụ m bụ ndụ m, mana ana m agwa gị na ịma anyị na-achọkarị ihe nke anyị na-enweghị, ma mgbe anyị na-eme nke a, anyị atụfuo ihe anyị nwere. Ekwesịla ka ihe ị na-enweghị na-enye gị nsogbu. Ị na-echefu ịkpọrị ndụ na ihe ị nwere. Mgbe mmadụ mee gị ihe ọjọọ, echefukwala ihe ọma ndị o mere n'ime ndụ gị. Olee otu ọ ga-abụ ma ọ bụrụ na anyị na-eto ihe anyị nwere karịa anyị na-enye onwe anyị nsogbu mgbe niile banyere ihe nke anyị na-enweghị? Olileanya. Mgbe m nwere otu n'ime ụbọchị ndị ahụ, ọ dị m ka m bulie gaa bụ bulie gaa. Ana m agwa gị eziokwu, agwachara m gị ihe banyere ndụ m, were ya mere ihe ị chọrọ iji eme. M bulie, apụọla m gawa na họteelụ ọzọ. Adị m ịma, ahụrụ m ihe m na-eme n'anya, obi dị m mma ife Chineke, mana enwere m mkpụrụ obi dịka onye ọbụla ọzọ. Ị chere na Pọl na ezinụlọ ya ike anaghị agwụkwa ha? Ịnọ n'Afrịka ruo ọnwa 3 maọbụ ebe ọzọ. Agwara m Dev n'ụtụtụ asị, ọ na-amasị m ka ukwuu banyere ha ime nke ahụ. Ị mana ana m aga ebe a na-ezi ozi ọma, mana achọrọ m ịga laghachi n'ụlọ m. Achọrọ m ihe m, achọrọ m tii m, achọrọ m mmiri m. Ịma, adị m ka onye ọka ozi ọma 5 star. Ana m aga, mana ọ ka mma. Ịma, adịghị m edina nwụ na mkpu, ọ naghị enwere m isi. Ana m agwa gị, agaala m ebe ndị ahụ ha gara ma birikwa. Ana m agwa ha na ana m ekele ha niile n'ihi ọrụ ha, na-asọpụkwara ha. Amen. Ma o nwere otu ụbọchị mgbe m biliri, ya dị m ka o Jizọs, onye nwe m, ịmara na otu m si kaa nka. Ọ dị mma. Ma ihe na-enyechara m aka karịa ihe ndị ọzọ, ana m ele anya ihe dị mma ime taa. Ana m enwe olileanya Chineke igosipụta onwe ya, gosipụta onwe ya. Ana m ele anya mmadụ inwere onwe ya site n'ọrịa pụọ mgbe m na-ezi ozi ọma. Ana m ele anya nzọpụta. Ana m ele anya m onwe m ịbụ ngọzi nye mmadụ taa. Ejupụtara m n'olileanya, mana ịma ihe na-eme mgbe ọbụla m mere nke a, mbido na-enwe obi ụtọ, mbido na-enwe mkpali. Ịma, mgbe ụfọdụ o kwesịrị ka anyị na-achọ ọkụ. Ebe ka mma bụ ebe a na-achọ ọkụ, enwe ọkụ na-ere ere, nwee nke na-enwu enwu. Amen. Ekwenyere m na anyị kwesịrị inwe obi ụtọ, ma ụzọ esi eme nke a bụ ị na-ebi ndụ n'olileanya. Ugbu a ka m kụzichara nke a na wiki ndị gara aga, m nweta ozi na otu n'ime ndị na-arụrụ anyị ọrụ lawara, wee chee sị na ya ga-eme nke a n'ihi na o nwere nwa nwoke nke na-enye ya nsogbu. Ya sị na ọ bụ n'uche ịtakwuru wee lawa ụlọ. Mmadụ ole n'ime unu mana mgbe ọbụla ị nwere nsogbu n'ụlọ na ị ga na-aga na-atakwu ruo mgbe ị laruru? Ọ dịka ya sị mgbe ọnya ụgbọala ya na-ala, ya sị, enwere m olileanya ihe dị mma ime n'abalị a n'ebe nwa m nwoke nọ. Ọ sị o teghị anya ọ laruru n'ụlọ, nwa ya nwoke asị ya, achọrọ m ịgwa gị na ahụrụ m gị n'anya, ma o teelarị ọ nụkwara ihe dị otu a. Ka m gwa gị ofu ihe ọbụla anyị na-eche maọbụ ihe anyị na-ekwu, agwa nke anyị na-ebi na-emetụta ọnọdụ anyị. Ugbu a ana m agwa gị na ị ga-enweta ihe ọbụla ị chọrọ site naanị n'isi na ị na-ele anya ya, mana aga m agwa gị na ị nwere ike itinyekwu ihe n'elu ya karịa ka ị chere, ma ọ bụrụ na ị ga-enwe obi si ike, ma inwe ọkụ, ma inwe obi ụtọ. Echekwala mgbe mmadụ ga-abịa imere gị nke a. Pọl gwara Timoti si ya, kwalite mmụọ gị n'ime Onyenwe anyị.
kwalite onwe gị elu. Ọ bụrụ na ị nụrụ ihe ndị m gwara gị na nkeji abụọ gara aga, ọ bara uru nke ukwuu. Ana m agwa gị, Chineke kpọrọ m ka m bịa n'ezi ozi ọma, mana ekwenyere m na ana m anụ ihe ọ na-agwa m nye nzukọ nke Kraịst. Ihe a bụ olileanya abụghị obere ihe, ọ bụ ihe ukwu. Ma Chineke na-eche ka ị weta ihe owuwe ubi gị. Ị nwere ike ịkụọla mkpụrụ gị n'ala wee bulie hie ụra, bulie hie ụra, bulie hie ụra, bulie hie ụra, ruo mgbe ị na-echeghị na ị ga-eguzogide nwunye ọzọ. Ma ọ bụrụ na ị na-eme ya n'olileanya, ewo, ọtụtụ ihe dị mma ga-eme n'ime ndụ gị. Amen. Ka anyị toonu Chineke. Ana m atụ anya ihe dị mma imere m. Ana m atụ anya ihe dị mma ime site na m. Ugbu a gee ntị, onye ọbụla nọrọ nwayọọ nwa mgbe. Ị nọ ebe a, mmadụ kpọtara gị dịka onye ọbịa, maọbụ na ị bịara n'ihi na ị hụrụ Joel na ihe onyonyo, mana ị hụzi ya ugbu a, mụnwa ka ị hụrụ. Ọ dị mma, ị nwetara kpọmkwem ihe ị chọrọ. Ma ọ bụ na ị nụrụ na m ga-anọ ebe a n'ụbọchị taa, gị bịa ka ịhụ m, mara ma dịkwa m otu m dị na ihe onyonyo. Isiokwu bụ na ị bịala ebe a. Ọ bụrụ na gị na Kraịst anọghị n'udo taa, ị nabatabeghị Kraịst dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ọ bụ ihe dị mfe, enweghị ihe ị ga-eme. Ị gaghị agbatị onwe gị tupu Chineke anabata gị. Ọ chọrọ gị ugbu a. Ọ kpọtara gị ebe a taa n'ihi ihe a. Nke a nwere ike ịbụ mkpebi kachasịcha mma nke ị ga-eme na ndụ gị. Naanị ihe ị ga-eme bụ kwere. Ekwere m na Jizọs. Ike agwụla m ibi ndụ otu m si ebibu. Achọrọ m udo, achọrọ m ọṅụ, achọrọ m inwe ezigbo enyi. Jizọs ga-abụ enyi gị. Ịma, ịbụ onye oyiri Kraịst abụghị ọ bụghị ịkpọchiri gị ogologo ihe iri ị ga-eme bụ ihe okpukpere. Nke a pụtara na a na-akpọbata gị ka gị na Chineke bịa wuruzie otu site na Jizọs Kraịst. Mana ọ chọkwara isonye na ihe ọ bụla nke ị na-eme. Ọ bụ ihe ịtụnanya, ọ dị ebube, ọ dị ebube. Ma ọ bụrụ na ị nọ n'ebe a, ị nabatabeghị Jizọs Kraịst dịka onye nwe gị na onye nzọpụta gị, ma ị chọrọ ime udo taa, ma ọ bụ na ị laghachila azụ mana ị chọrọ isowekwe Kraịst dịka na mbụ, naanị welie aka gị elu ka m hụ ebe ị nọ. Ọ dị mma, ebe niile ka m hụ aka gị. Ana m ahụ ọtụtụ aka, ana m ahụ ọtụtụ aka. Na-eweli, ana m ahụ ọtụtụ aka. Ọ bụ ihe dị mfe. O nweghị ihe ị ga-eme, ị ga-enweta ihe, ị ga-anata. Ọ dị mma. Ugbu a, anaghị m ahụ aka niile, mana o nwere ihe m ga-agwa gị ị ga-eme n'ihi ụfọdụ ihe. E nwere akwụkwọ anyị nwere m ga-enye gị. Ma nke abụọ, mana aga m agwa gị ka ị kwụrụ ọtọ ebe ọbụla nke ị nọ. Unu niile ndị weliri aka unu, ngwa nwee obi ike, ruo ekwensu anya. Ngwanụ, kwụrụ ọtọ. Nke a bụ ya. Ngwa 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 ngwa, mee ya. Ihere emena gị. Ọ dị mma, mee ya. Ị ga-emeli ya. Nwee obi ike, mere ya Jizọs. Ugbu a gee ntị, ị nwere ike ịkwụrụ ọtọ mgbe ọbụla ị kpebiri isonye anyị. Anyị ga-ekpe ekpere a, ma ihe ịtụnanya ga-eme. Ebupụtala akwụkwọ nke ndụ n'eluigwe ugbu a. A na-achọ idebe aha gị n'ime ya. A ga-agbaghara gị mmehie gị niile. Ka onye ọbụla soro ha kpee ekpere a, kụzie ya nke ọma ka ha nwere onwe ha. Chineke nna, ahụrụ m gị n'anya. Jizọs, ekwere m na gị. Ị nwụrụ ọnwụ nye m. I si n'ọnwụ bilie. I buru mkpagbu nke kwesịrị m. Ị kwụrụ ụgwọ mmehie m. Ana m echegharị n'ụzọ nke m si wee bie ndụ. Mana ụbọchị taa, ana m atụgharị na-aga n'ụzọ ọzọ. Ana m esi na mmehie pụọ. Ana m atụgharị n'ebe ị nọ. Jizọs, anabatala m gị. Bịa biri n'ime m. Ị bụ onye nzọpụta m. Abụ m nwa gị. Were m otu m si dị, ma mee m ihe ị chọrọ ka m bụrụ. I meela. Azọpụtala m. Ahụla m n'anya. Anọ m n'ụzọ m ruo eluigwe. Ngwa kụọrọ Jizọs aka. Amen. Chineke chọrọ inyere onye ọbụla n'ime anyị aka ka anyị nwee agwa nke ndidi. Ọ chọrọ ka anyị mụta na ndidi oge nke ya, ma tụkwasị ya obi n'ime ihe niile. Ma nke a bụ naanị otu ụzọ anyị ga-esi na-enwe ọṅụ n'oge niile.
nke ndụ anyị. Ụfọdụ n'ime anyị nwere ike isi na ndidi na-esiri anyị ike, mana ọ na-ewe ịzụlite ya, mana ị kwesịrị ịmụta otu esi etinye ya n'ime ọnọdụ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.